jamba nenu iwa jana bala jamba kamona jo Ogini kajana bala jamba nenu Madu ibu aja o na aja kanyi sibia wa Opo na aja kanyi gana o Madu ibu aja o Madu wali wa o Ibulu godi governor Nibu acha ho Also gibulu minister Also gibulu lawyer Bulu doctor na mwadi bu acha ho Na acha gika na ho Hijenu buwavya ho Obu ego mweli nebu gizi nenu Iwe godi ego Ige mwelu kachubu Obu mimali nebu gizi nenu Imagodi ma Igamalu kachuku kelo Obu akwukwo nwekoro Onye kuzili gyo Kedebe gurula akwukwo Chukuba mamive nonwiye Kidive madi nekolaka Kidive nekolovona vona Ezi oyi nweli nwayo Wabuna wange kime kivojo Ina abali yamba Isi nige buya Nige miya ife Infati nige buya bu Odema Wabuna wange kime jogindenu Weli wayo kuya kwa Koyogi mbaya Wabuna oyogi yo Wane mu baya luya o Oyemo ajuki nenu Wane mu o Kedive nebu gizi wane Hane were nuwe wane mu Hane muwe o Oyemo Hane muwe Hane muwe Hane muwe Hane muwe Wakamike na ibese Achasi n'ogidi Oyo machasi na laba Onyo chama kwe wane mwo Achasi anenwedu mwewe ninuwa Chacha Kankele zohimu Abega powerful Ekubagu nechaku Alusya baga nudogu Abega bian Abega ni rope Onye muni agbakọrọ bọọlụ gbogbo Abega Keneli mu nwanne gị Remi Martins yo Adebucho nwa na Bagana o Lecturer Kidi ezi onye mo Keneli mebuka o Ebuka ezi onye mo Ebuka na naka o Eboni bulaki onye mo Ebuka kendezi Chupioti uchobara Chupadi uchokwara Nwanso kwara Chinaka Ofumo kwarolu Yesi aha keko Odogwu Yesi aha keko n'olu Ugobachi na marima Ofukiri Imamba no Odogwu
chairman chief executive officer Delicious Street ebe anyị na-egbori ndụ na Lagos ọ sị mụ keneli ezi ọgọ ya His Excellency Chifachike Chifachikudenwa Executive Governor of Imo State Governor Gavaniru Magadelege mma Mukenegbo Chief Darlington no his way Udogwo akude na nwa n'ọlụ akude na nwa n'isuo akude na nwa n'isuo onye ọlụ n'igadi o oyimo Mukenegbo nwani ya Chief PN ọgbara Uda abụ enyi n'ọlụ ebube dike n'ọlụ ụmụ ọgbara ọlụkọ dị nwanne m Nsụka ọda ibe mene chi gozie nwanne m egbuo dike n'ụmụchuo oyimo kidizi kisili ezudogbu odogwu eze dị ebube alụdị ihite na asawo hakudo Oluchukwu ọgbara ichi obi eze Ogbuefi akụwe nwebe nne nne ka isi bịa o udogwu n'ịdị mma Emeka eke mmezi ya nwa chi na-emeli ya na-ekwulu ọbịa o One minister udogwu n'ịgade Urandome Prince Honora ọnụ ọra ụzọ gheli anyị eji afụ ụzọ na aka ukwu udogwu